Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Mom if Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, Mom Aka Jugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa bụ what you must do when things are not moving well. I wee kwuo na ọ gbara nkịtị kwere ekwe ọ ilu ndị Igbo na-atụ. Ihe ọ pụtara bụ you have the right to turn things around when things are not moving in the right directions. We human beings, we are called God, little God, because we have the ability to determine how we want our tomorrow to be. We are the creator. I can tell you your destiny is in your hands. Everything chọrọ ka echi gị dị ka ọ ga-adị. Ndị Igbo na-atụ gị n'usu onye gbuku utie ọ lahụ na. So, ọ bụrụ na gị nwere onwe gị decide ya na ị chọrọ ka echi mara gị mma bido today. Whatever you sow in creation, so shall you reap. Go and read this Galatians chapter 6 verse 7 or 6, and I quote. God can never be mocked. Whatever you sow, so shall you reap. So if you want better tomorrow, begin today. If you do not work, you may reap. Maka na ndị Igbo kwejere n'ile Igbo sị na aka aja aja na-ebute ọnụ mmanụ. You must work. No food for a lazy man. So what I'm saying is that once things are not palatable, yes, you must do the needful. Enwere ihe ị ga-eme ka ị tọnụọ ihe dị negative ka ọ dị positive. Everything dị n'ọba aka gị. Onye ka Chukwu Okike ji wee nye mmadụ the mandate to go, rule, dominate. That is the mandate given to man in Genesis chapter 2. Mana Nwachukwu ifelugo maka na ịmara ihe kwesịrị ịma. Ihe ahụ ihe ndị anyị ga-eji wee pay attention. Nkụzi taa ga-adị short mana ị pay attention ịmata ihe kwesịrị ịma. Before we dive into today's lecture, echefuna na anyị ka na month of September. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is not a barrier and all ụmụ anyị na-arụ maọbụ na aja anyị na-achụ. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyela all over the world. The friends of the temple, the children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. Itu aka isi eme ụbọchị ọbụla. The last day of the month anyị ga-eje na mmiri were ihe ọnụ na-eri gaa chụọ aja ire ọma n'aha mmadụ dum. Gbagota na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụaja gbuo ebudu mee saraka kekwazi ndị amoosu n'aha mmadụ dum. Etu aka isi eme aja. Anyị malitere ịchụ aja iri n'igwe ihe karịgoro 3 years. We have massive testimonies. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Now, ka bụ ihe kwesịrị ịma ọ bụzie na ị chọrọ isonyere aja ihe ị ga-eme we chat na WhatsApp forward 3 prayer request I ga-edebe n'altar, then make token donation to the account number. Now let's dive into today's lecture. Madi long, pay attention. What you don't know remains a mystery to you, and I keep telling you, strive for knowledge, because if you are knowledgeable, bro, must if you lack knowledge, you remain asleep. One thing that made it possible that you have not turned things around because you don't understand how things work and always do the right thing. The right thing can you in the laws of gross material world. You go the book of Matthew 7 verse 7 or say your ega you ta choiga to ta kwa kano in the context of that particular word. Meaning that to create, to determine what you want or to get what you want is in your hands. Meaning you must knock, you make a move. You must ask, you make a move. You must seek, you make a move. You understand? So you can't be sleeping in your house. You understand? Slumbering. And you wait for manna to fall from heaven. It's not going to happen. Let me tell you one thing. Even if you like do 100 days fasting, there's no Jupiter on earth that will make you to wake up and under your pillow you see bundles of dollars. It's not going to happen. You know why? Ihe kpatara na o nwere ike ime bụ na ihe a na-akpọ legal tender is created by humans. Ọ bụrụ mmụọ kere ego. Yes, it's creation of man. So for you to earn that money, you must act and be creative as man.
ihe mmụọ ga-emere gị bụ protection, wisdom, knowledge, all the intelligence you need upstairs ka i wee nwee ike apply ya whether you are rendering services, whether you are doing whatever you are selling. Mmụọ ga-enye gị the acumen, the sense to always know and remember what to do. Yes. So in order to apply that principle, then people will exchange what is called money for your effort. Either you give them goods, you value the goods based on you, the owner, what is the goods worth. Tell them the price, they give you the money in exchange of their goods. Or you provide services, people will now value your services and give you money. That's how things work. No any other way. If anybody is telling you don't worry, he'll pot of charm or whatever boss, you do abracadabra, do a gap, it's lying. Every money has a trend. Every money flows from the same year. So you must do something, have something doing. All the high in there make a good decision. Here more than American when I'm more get obstacles. What who come one who come mad. Following these spiritual robbers. Follow April, now you couldn't mad. Work all the obstacles the same way. In order for business to thrive in the world of gross material, government will provide the social amenities, the road, the power, the good roads, securities for people to live in harmony and for business to thrive. Okay, to a course they can pay attention no nando nke all the challenges. Yes, none ụzọ mmụọ ka mmụọ ọbụla ghara ịda agbago ụgwọ ka ọ ghara inwe obstacle ọbụla na-abịa n'ụzọ gị spiritual wise. And ihe ndị anyị ga-take care of those things by appeasement, by sacrificing, by always doing the needful in order ka ị ghara ịdị indebted to mmụọ ọbụla ma ọ bụ mmadụ ọbụla. So ọrụ mmụọ dị very important to in all race. Every race do their spiritual work. Yes, but one thing I like about Igbo spirituality, we inculcate all of them, both Saraka and everything in our spiritual work, because here were the many keys to open every locked door. So once you get back the bomb on the dog where goes where the may he was me. Makane banket, he hopped on your banket, the Bonatis no your banket, chia banket. Mano, when he was when things are not right. Now you Jews may he was rime. Makaneme and work we may want to seek it. So all what they shall may he game he may he was rime and yen deba ose when I can want to remember. If you don't know that even in the world gross material, I will go on. Now whatever that is happening in the spiritual realm is happening that whatever that is happening in the gross material world, the one is prototype of what is happening in the spiritual realm. In the spiritual realm, spiritual robbers, negative vibrations. They all have kwasa. You got that? It's a case because of one mother when do when dama when the kidnapper when the akuri did the message when double. You got that? So in the spiritual realm, how you treat those words. Remember, two people get me hearing that they did not kill Lucifer. Makanobu mmụọ anara ahụ ihe o mere obu o checkmate ya nye ya afụ kwesịrị ya na now n'ụwa mmụọ ị nwere ike ịkwụsị ndị amoosu, ị nwere ike ịkwụsị ndị akụgheri, ị nwere ike ịkwụsị spiritual robbers. Ihe kwesịrị ime o checkmating them. Ndị a ga-achụrụ aja achụrụ ha aja, ndị a ga-esetụrụ ndị a ga-esetụrụ ha, ndị ga-place a bar barricading them from having access to you. Yes, dịkwa etu ahụ o si dị na mmụọ na mmadụ. In the government of Nigeria, it can't stop miscreants. Enwe ya na social miscreants ha nọ, ndị agboro nọ. You're the government of underworld nọ. So ihe gọọmenti nwere ike ime bụ those social miscreants na-akpọ ndị agboro ma ndị ọgbọ niile. Ihe gọọmenti ga-eme bụ ọbịa o setie a system nwere ike ime ka ndị agboro ọnụwụ ndị agboro ya ndị mkpụrụ mmiri ya ndị Igbo ngwa bịanụ jenụ lodu moto. Ngwa jenụ gọọmenti kọmishọn dị etu ajidenụ nke akpụrụ wee na-asaba isi mkpụrụ mmiri ụnụ na Igbo ụnụ because ha ma akwụsị ịṅụ Igbo. I can tell you. Ọsọgodo na-esi na Igbo onye ọnwụ na-enwetara rap n'Igbo na-aga enye 100 years. O nwere ndị ga-asị ka ha nwee ka ha jee nga nwụrụ. Nke ọ dị ndị abụ ndị akụgiri ndị dagoro onwe ha n'iyi ndị agboro.
So government abanogo that we can never change them. He gave me those social miscreants. A chopro have over aja. By his work and one at revenue to government, he went over aja. When we maintain one don. Jordan. Mana more than yesterday, he made you have pam, haba war, haba ori. Had they made a government ungovernable. They had me with you. Because social miscreants. Had they made everything or the ungovernable. Even business will not side because I got cause chaos in the society. So I chop haja, ntiode. Then for the men of underworld, government they work that hackers is work than the gay book ebe, Mokana Buga from the water. That I go work that go anti-robbery sense. That I go nature met Haneja also. By then, so that Kahawe Areda was everywhere, can confine their within some certain territory. In Nigeria, whenever about dark zones. Even if in Lagos, and with dark zones, even in Onitsha, and with dark zones. We are on your own Onitsha, Madago that you cannot pass these areas within 2 hours because none of the can help from the Akuri, Ndori. You know that? So, here government in MA provides security, condition that those people aga for a bang hano. Baneba cost more mehem. You know that? It to accord them more. You are na cousin na mat. He will hear name and do well motain na cover. It's a for him which at your manner. I'm a no hear that. Ihe ghọtara ihe na-achọ ịgwa gị bụ na ndị aka owere amakwụsị n'ụwa ndị amoosu amakwụsị ndị ụfụ obi amakwụsị ndị na-esu mmadụ ori mmụọ amakwụsị so gịnị ka ị ga-eme ka ha dị n'ụwa mmadụ a even in America even in the civilized country enwere gọọmenti enwere ndị aka owere o nwere ndị eri ekeke ihe ha bụ to destabilize everything etu aka ọ dị na mmụọ so ịgbazi na nkịtị Nwachukwu Ute anọ movie na-egba aka che na ọya nọkọta dị mma kere ka ọ ga-esi wee dị mma ọnọdụ ọnwụ na ịpụta be nna gị mere foundation unu elu ị na-ehe ọbụla one day unu elu ga-arise how all the against natural norms say enwere principle don't be expecting Chukwu Okike to mee ihe adịrọ possible enwere ihe adị follow natural norms and Chukwu Okike na ụmụ mmụọ ama eme ihe follow normal process onye ya enyi ya enwere ihe natural norms even nwatakịrị amụrụ ọfụ obewe akwa kpọwa nne ihe ọ pụtara na onye dị attention abanye ya attention nye ya ọṅụrụ o mechi ọrụ kwa eziokwu now when you pretended that all is well with you kedu ihe na-eme expect ka ụmụ mmụọ mee ọ bụrụ onye ya enyi ya onye ka eji sị na Matthew 7:7 yọọ ya ayọta once you keep mood that all is well with you ụmụ mmụọ agbaghị nkịtị iche na Chukwu Okike ụfada Christmas iche na ụmụ mmụọ ụfada Christmas na-anọkọta na-enye onye nwere ihe onye a inyegoro onye a chọrọ ya na ọya value ya so ọ ga-abụrụ nature so Nwachukwu ịgbara nkịtị when things are not moving right do the needful ka ngwakwa before mechie mana na ị nwere ike win war with ụmụ mmụọ as we speak na esogbo nkwuye mgbe m nọ na charismatic na Bible site na anyị kụziri n'ọdụ nkume ahụ Jizọs wee na-asị ka ha ra kpọnwụọ na mgbọrọgwụ n'aha Jizọs ka nke a ọga as we speak na nwere onye hit na-eme sọnwụ ya o nwere gbago na mountain na-ebe akwa na-akụ aka na hit ya na-eme ya na cancel na bind. You can never kill the spirits. Even Jesus no way we are master ghọtara ya kama ọ sị ya si n'akụkụ m pụọ gaba na nwere ihe jikọrọ mụ na gị mana ọ bụrụ na ọ die agwagọ m ndị mmadụ ebe ọnwụ na onye ya agwa m na enwere ebe a sị spirit die Jesus nnukwu spirit die ya na m enye gị 500,000 mana nwere ebe ọ dị because I used to be one of the Bible scholar ghọtara ya so ihe na-achọ ịgwa gị because na spirit ama anwụ nata anwụ he nwere ike ime barricade them send them away gwa them no nwere ihe jikọ gị na ha separate the gị nwa ihe na ọchịchịrị mana ọ bụrụ na ọka isizie na ọka spirit nwụọ manwụ so from time to time you barricade them ike ha debe ha n'ọnọdụ kwesịrị na ndị a ga-echukwu ndị a ga-achụrụ aja chụọrọ ha aja ha jewere onwe social miscreant bụ etu esi echukwu ndị agbụrụ so you can't stop it in the spiritual realm so ịgbakwana nkịtị when things are not moving right mee ihe ị kwesịrị ime from time to time ka o wee gaziere ka nkwụsị ebe a dịka esi kwe gị nkwara ma chọrọ ka nkụzi atọ ogologo inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalagha family enyi chat me on WhatsApp 08057837672 or 08138243871 na ya na screen ka ị ga-afụ nọmbas ndị akpọrọ Nwachukwu agbara nkịtị maka na ebe onye gba nkịtị chi ya agba nkịtị esikwara na ote gị mere maka na onye ahụ adịrị adị agba nkịtị maka ihe na ojego ụlọ ọgwụ ọ dị ha adịrị ma ọ ga-ekip searching maka onye kwe chi ekwe. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike
nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu nke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May you be blessed now and forevermore. Udo dịrị unu.